Onye? Chidimma, kedu ihe na-eme? Ị dị ka onye iwe na-ewe. Nne, obi adịghị m mma. Ezi oyi m Amaka enweghị ike inyere m aka mụọ akwụkwọ maka ule tata. Ọ dị mma na ị na-achọ enyemaka, mana gịnị kpatara ị gaghị agbalị ịmụ akwụkwọ n'onwe gị? Ọ naghị amasị m ịmụ akwụkwọ naanị m. Ọ na-esiri m ezigbo ike. Ọ dị mma, ka m kọọrọ gị ihe mere mgbe m haka gị. N'eziokwu, mgbe m haka gị, ịgụ akwụkwọ naanị m anaghị amasịkwa m, mana m bịara chọpụta ụzọ dị ụtọ m ga-eji na-agụ akwụkwọ ka m wee na-eme nke ọma n'ule m. Nne, kedu ka ị siri mee ka ọ na-atọ gị ụtọ? M chọtara ụzọ dị iche iche dịka ịkụziri ezinụlọ m ihe m mụrụ nakwa ime ihe egwuregwu ajụjụ maka ihe m mụrụ.